yo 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 kome yo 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 kome yo yo rakwalume kome yo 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 kome Ogbiji asụ anyị manyi otiwala akakpọ site n'ụkwụ ije wee luo n'ịgbanyela ya egwu ebube so ime igbu karịrị akarị ime igbu ife ego ime igbu ife onye mepụrụ ime igbu na mmadụ ezugo ife eji mmadụ eme ime igbu na-egosi na isonyego na ndị na-achị obodo ọnụ na-ekwulu obodo isonyego n'idokwu obodo ya wee fụ n'obodo na-aga n'ihu Ossomala Igili obodo eze Ossomala Igili agọzila agọzi ime igbu so n'ofu omenala Ossomala Igili na-eme ime igbu na-egosi nkwanye ugwu ọ na-egosi izu oke ọ na-egosi na nwoke ezugo ife ji nwoke wele eme ọ na-egosi na obodo enwego mmadụ site na mbọsị mmadụ mere igbu onwego afọ ekene aya na oke onye ọwụna onye ma ya na-ejizi na-ekene aya Ogbahu tuo na ya EKWUEME nwa anyị oke nwa omepụrụ ọgba ya hụ Chief Charles Chukwuemeka Adophy EKWUEME onye a na-akpọbu ego bụ young site na mbọ sata onye ọwụna nwere ohere ịkpọzi ya EKWUEME maka na o kwulu o melu anyị fụkwalụ n'anya anyị wee kweta n'ezie na omenala anyị amanazi ana ezi nwa amụrụ n'oke obi Chief Charles Chukwuemeka Adophy nkenke enyi na-achọ igwe enyi ọsọ nwa ebe ọ na-adị ka ọ na-adị emegosina na n'ezie amụọ nwoke ya wụrụ nwoke ife nwoke lụrụ oge ya họkwa n'ụsa mụ Patrick Chukwuma Chief ọnọnụ Patrick Chukwuma eze bịala ọzọ anyị na-echie onye ya ilu uri chi ọzọ echieli ọzọ na ọ bụ onye mekọtara onye ochi na-akpali obodo echieli ọzọ so a were klaasị ilu na ife ebutere bife echieli ọzọ enye ya ọzọ so anyị na-echi ọzọ tata afụgo nwatakịrị ọgụ n'oge ife kwalifela echi ọzọ ga-eji eji nye ọzọ tata ihe abịa ndị agana onye ọdịkwa qualified abịa ndị Igbo ọ na-abanye tata ndị Igbo kwetara ụkọ na ọ dị qualified echie ya kewachi unye aka m eji ego oke ji oseka tizie agana the highest title so a na-ehicha ma na-efe ichi enye ọzọ afọ m bụ ezi nwaanyị Amaka Adaeze nwunye ndị be Adophy ele na-ekpe bụ ogologo ndụ si na Igbu anyị chi ga-emetela anyị ihe ọma butere anyị ahụ isi ike butere anyị agam n'ihu ndị niile bịakwara ebe a butekwa aka mkpekwa n'isi onwe anyị ka m na-ekpekwa n'isi ha si na ebute ha ahụ isi ike bute ha agam n'ihu bute ya akụ bute ya enwe bute obodo anyị nọ n'ime Ossomala Igili nọ na Ogbahu niile na Igbo ife ahụ ekpele anyị na-ebe bụ na ebe o si ewudi ya wee Chukwu ga-enyere ụkwụ ya aka onye si ụmụnne ya bịa lie abụghị ọjọọ Chukwu ya n'ebe ọgbachitekwa anyị niile bịa n'ebe akwụkwọ anyị ji ebe ka anyị tisi wee na nke a ga-eji wee na ga-akadụ nke anyị ji wee bịa mma n'ụwa ndị Ọgbọdụ TV ga na-aga n'ihu ọfụma na-eme na-amasị anyị na-ene anya na akọ na-abịa abịa n'ihu unu ga-akarị otu a anyị na-achọ ọ bụrụ na akọba bụ 10 steeti unu ga-erute 10 steeti Chukwu ga-enyere aka TV ga-ebukarị otu a a na-ekpekwa ebe na-agọsị n'ụlọ nwa na-ejekwa eje bụ njikọ wee bịakwa unu ga-eji wee anaghị aka mma afọ Jizọs